n'ilo ụmụ nwaanyị Enugu Ezike ebe ha si na nwaanyị gba n'ilo ọ pụọla ọ bụrụ na mee encounter bere ụmụ nwaanyị from that particular place gbado n'ilo na mee encounter go 10 ihe unu na-amalụ unu ekwuzi na wow ndị ba ekenekwa m unu Igbo mụrụ nze m ọzọ ekenekwa m onye ọbụla biko na m amara m mmụọ chile Ezenwanyi anụnwa ọzọ amara m mmụọ chile ya ọzọ maka ihe anụnwa okwu na this video ihe anụnwa okwu na video anụnwa biko o nwere obodo anara agba n'ilo o dipendi onye na wee ya because mgbe anyị na ugwu awụsa nwere ihe menụ mgbe ọnwụwa mma na-enyegide nsogbu si ya ihe anụlili onye Igbo anyị ihe anụlili onye Igbo gịnị na-eme mme nwoke ese ha na ndị Igbo ọ na-afụ onwere ihe na-adabala ha na-abụ because na akala aka mmadụ na-abụrụ ofu gidigidi nwoke a wee jisi ike wee mebe enyi the process of ime enyi onwezi ihe ọ na-aghọta ihe wee gwubi ya ike mere onye Igbo enyi ma onye Igbo anyị ndeche na-awụ ọkụrụ kịta is married to a plateau person, a plateau lady. Ha na-abụbi n'udo na ọṅụ. The reason ji ekwulu okwu because na Ezenwanyi anụnwa na-asị na ndị Nsukka na ojikwa wee mee nka ojikwa wee meet onye nka ji wee mee nka even nyenwa na onwe nke ihe onwe ha agụta na eze na-eju afọ mana asị ka emewe investigation for all have sinned and come short of the glory of God. Gịnị ka m kwuru? Asị m for all have sinned and come short of the glory of God. Because obviously no ka single-handedly kpọpụta a community, a tribe in order to create chaos in Ndi Igbo. A march is not worthy to become Ezenwanyi. Ihe ọbụla gị na mmadụ kpa in security wele apụta ezu eme video, you are not worthy of that thing being told you because now I believe as a doctor, as a medical personnel, as a consultant, as anybody, as a man of God, mmadụ gwa gị okwu based on their secret life because all those people are in a field whereby na mmadụ nwere ike na ọmangwanwu mmadụ ihe na-akpị ya mana ọ ejebuli ya kọọlụ pastor ya because we believe na pastor ya can have seen a lot. Which is why most times ndị people ndị pastor okpu ndị prophet men of God okpu because o dịrị izi ịnụ some of the things ha na-anụ most of them the unimaginable thing ha na-anụ and still kept you cool. Onwe video evangelist Ebuka Obi kwu maka ndị kukumba ma ndị vibrator ndị mma na-asị ka asị malụ. Those people hear things, those people see things. Maka mmadụ na-abịa counseling on their place in every day. Everybody with their problem. Onye na-eche na ya ha na-eme ụdị ha bụ the same person ya na-eme ihe ahụ ị na-chere n'obi. And you know I do worse than ihe onye ahụ na-eche. Na-aghọta. So this is Ezenwanyi anụnwa kịta. Alakịrọ m ihe okwu mana na the full video onwezi ihe ọbụla unu chọrọ ekwu ka barụ tile m ya na comment section ka ọ dị mgbe ọzọ ndị be anyị. Ụmụ nwaanyị Nsukka na-agba n'ilo ụmụ nwaanyị Enugu Ezike ebe ha si na nwaanyị gba n'ilo ọ pụọla ọ bụrụ na mee encounter bere ụmụ nwaanyị from that particular place gbado n'ilo na mee encounter go 10 ihe unu na-amalụ unu ekwuzi na asị na ndị Nsukka ha agba maka gịnị every single Igbo woman agbago ọhụ ya ndụ as long as na ọ nụrụ di ọ bụ onye akpa ugo ọ bụ onye Anambra ọ bụ onye Imo steeti ewere ebe nwaanyị ga-abụ ọgba n'ile a ọ na free oweho ewu ma na-abịago na nke m ịgba afa mgbe m bi na Monak nwaanyị ahụ wee sị m na di ya nọkọta wee heti ya wee tiwie ihe nwaanyị ahụ bụ onye Nsukka m si ya oke na ọ chọrọ ime ife mere di ya ji wee gbanwee ozugbo m gbara afa the woman na nwa ya so wee bịa m si ya na ọ na-agba n'ilo ọ sị m na o we ka o si mee nwa ya nwoke nọ na be m wee bewa akwa ọjọọ m ihe a ga-eme m si ya na ị ga-eje gwa di gị she never returned to my house till today ka ma hello ụwa ọkpọnụlọ m na phone and she did not deny she's from Enugu Ezike. Mma ngwụtawo ụmụ ma ya kanta with ụmụ nwaanyị Enugu Ezike eweduru nwaanyị Enugu Ezike bụ ife gwalụ m na ihe agbarụ ndụ bụ n'ihu na nwoke ahụ si n'azụ na ọ dị awa n'afa ọ ndị Enugu Ezike gwara anyị ihe a nọ n'ihu na achịrị ọrịgobe n'elu site n'ihu so ihe unu na-akọshiwashiwa gwa na ụmụ nwaanyị Igbo na nwaanyị Igbo adịghị agba n'ilo na ụmụ nwoke Igbo dị agbụrụ conscious na every Igbo kpekus is other covenant
unu emene ka ọ dị one sided. Isi na ụmụ nwaanyị aha like ịnụ ndị Nsukka, nwaanyị na onye Nsukka gba n'ilo gị na-eme asị. Ọ bụla ọzọ m ụwa kịta anụwa anya asago. Ewelu some things emere ịma na ihe a bụ just nnọọ ka eji wọnahụ. Barrister bụ onye Nsukka gwara m na nwunye ya gbalụ n'ilo. Ọ sị m na ife mere o ji nọ the woman ka ọ ghara ịgba n'ilo. Na the woman gbasịrị n'ilo, ya wabụ lọya wee lụọ ya na nlọ. So wee bịa jụọ the woman apụghara. As a matter of fact, the woman sịrị na ọ gbara n'ilo ahụ more than 1 year ago. Ya wabụ lọya wee bịa lụọ ya about 8 months or 9 months. N'ọkwa nke o ji wee bụrụ nwoke. Nọ nke o ji wee bụrụ nwoke bụ ihe mere o ji wee kwechiri na ọ dị shọ. Mmerụ nwaanyị ji wee kwete ka eme omenala dị ya. Nwaanyị Igbo adịghị agba n'ilo. Ụmụ nwaanyị Igbo niile, ụmụ nwaanyị ndị nọ na Anambra agbago ọhụụ ha ndụ. Na ịgba n'ilo na ị ga-afụ repercussion. The simplest way nwoke, the simplest thing nwoke ga-emegu na ịgba n'ilo bụ na ọ like ọzọ gị. As in from that day, awọrọ iji bụrụ nwunye ya anago. Ọ ga-ebido ma na-ejiwegu. Mana ya wa ama mma nọ na ịgbalụ n'ilo bụ ife butere esemokwu a. Iya afụ okwu nkịtị ị na-ekwu ga na-irritate ya. Ume ị na-ekwu suddenly itewego bleaching, suddenly dị hozi mma. Okay? Ọ bụrụ na ị bụrụ nwaanyị Igbo na ị chọrọ nwoke ọzọ, divorce ọ dị gị na onwere ife ọ ga-emegu. Weghachiri ego Ishi na ọmanta ga-ata o ite ọzọ ịnụ ọdọzi gị mma. Nwaanyị Anambra gbalụ n'ilo agwalụ m ya na eji egwe di ya ọjụ na ọma ngwa di ya emecheru mee ya mememe. Emecheru jiri ife na-enweghị isi wee chịkpọọ ya ọnụ chịpịashi ya. So unu akọzina datin mana onye ahụ bụ onye Anambra. Asị ya na ife mere eji echiri ya ihe achụpụ ya na be di ya bụ maka ihe omenala. Asị mana ọ gbara n'ile along mgbe ọ confess ị ga-agwakwa the man. Ediga ha agbaziri gị mbọ ha edine gị after year to year or 6 months later o kweghị ka unu mee something. Isi a nwoke na ịdị anụsị ọ ya eme gị gịnị? Ụmụ nwaanyị Igbo niile isiokwu m tata bụ Nsukka shi ha. Unu agwazina somebody like me wegolo experience of more than 10 Nsukka women. Unu gwa ụmụ nwaanyị Igbo dum na nwaanyị Igbo adịghị agba n'ilo. Then ị bịa na nwa a na-amụ n'ala Igbo ụmụ nwoke Igbo dị agbụrụ conscious. Nwoke Igbo nwere ike jee n'ụwaanyị dị ime ọ ma na ọ bụrụ nwa ya. Ife mere o ji anụ nwaanyị dị ime ahụ nwere 1 or 2 reasons onto na ife adịghị or something or not love the woman mana omego na nke a abụrụ nwa ọ ga-ama how to guide. Ụmụ nwoke Igbo dị agbụrụ conscious. Nwoke Igbo achọghị ka nwunye ya gbanyere ome ma ivute ebe onye oshimoshi. Ịnụzie na nwoke Igbo o dị adịghọ na agbụrụ be ndị obodo ewezie nwa amụziri n'obodo ọ na-ezukpata n'oshi. Ihe a ka ndị Igbo na-achọghọ. Ewezielu nwa amụrụ na be obodo ọ na-eme homo. Ewezielu nwa amụrụ na be obodo ọ na-atọ ntọ. Ewezielu nwa amụrụ ịma na ife adịghọ na agbụrụ a ya wa mere ndị Igbo ji achọghọ nwaanyị ịgba n'ilo. Nwoke Igbo na-efi asa anaghị anụ nwaanyị. Nwoke Igbo ahụ anụ nwaanyị maka na ọ fụrụ ya n'anya. Hello, I love you. Ada anụ nwaanyị. Ada anụ nwaanyị maka I love you. Ada anụ nwaanyị maka I love you. Nwoke ndụ na-adụ ha na bịa na chọba onye ndụ dị na be ha. Nwoke ego na-adụ ha na be ha na chọba onye ego dị na be ha. Nwoke ọmụmụ na-adụ ha na be ha na chọba onye ọmụmụ dị na be ha. O wetezi onye ahụ ọfụ ya n'anya. Most importantly, make sure na ụdị gị. Ọ bụrụ na ibo onye aka isi ya anụ onye aka ise. Ọ bụrụ na ibo onye aka isi ya anụ onye aka isi. Etu a ka ọ dị n'ala Igbo and na onye aka ị ga-afụ n'anya ụwa adịghị ya. Nwaanyị Igbo ọbụla gbalụ n'ilo ga-afụ the nemesis. All over Igbo, all of their kpekus have been sealed, signed. Ọbụla Nsukka, they removed that Nsukka drama, Nsukka bullshit. When we were younger, we believed it. Ewelu nwanne ji onye Nsukka kịta na-agba nta agba Igbo. Ibupụta ofe ọdịnala na Nsukka, ofe ogo n'anya azin ụdị ilo ụmụ nwaanyị Nsukka na-agba. Ụmụ nwaanyị Enugu Ezike. Okay, ewere akwụkwọ a na-akpa akwụkwọ uje na akwụkwọ ụna. Ihe a bụ akwụkwọ ụmụ nwaanyị ji eje agba n'ilo successfully. Achọrọ m bring ya to the public notice. Mana ọkwa omenala emere eme. And ụmụ nwoke nọ mgbe emere omenala bụ ife je buru ya gwa nwaanyị maka na ha chọrọ ịdị na nwaanyị nọ na di. Nwaanyị ọ garị ya ewere ife merụ o weruzie dị akwụkwọ uje mana
come rain come sunshine, why you open atala ọjị n'isi agba n'ilo, she must see the repercussion as long as Igbo spirituality is concerned. I know there. Ọ ga-akpali gị, ọ ga-echipịashi gị ya, ọ ga-echiri gị eze goto ha naanị,